Igbo ndị ọma, asị m unu afọ ọma. Ana m anabata unu taata n'oge akụkọ ifo na Igbo Amaka TV. Onye akụkọ ifo gị ka bụkwa m onwe mbụ Nwaada Ngozi Mmadụ. Asị m unu nnọọ ka anyị gaa n'iru n'ime akụkọ anyị nke taata. Ịta m gbagide wee gbakwasị n'obodo ụmụ anụmanụ n'isi anụ na-abọ a na-akpọ oke ọkpa nya na nyanwụrụede. Nyanwụrụede bụ anụ a ndị oyibo na-akpọ fox n'ọnụ oyibo. N'oge mbụ, oge anụ niile ka bi n'ime ọhịa, nyanwụrụede na oke ọkpa bụ ezigbo enyi. Ebe ọbụla ifuru oke ọkpa, ifugo nyanwụrụede. Ebe ọbụla ifuru nyanwụrụede, ifugo oke ọkpa. Ha na-abụ dị na mma nke ukwuu. Ha na-abụ na-esokwe aga akpakọrịta nri. Mana o nwere ife oke ọkpa chọpụtara. Oke ọkpa chọpụtara na n'ezie na nne na nyanwụrụede bụ enyi. Mana nyanwụrụede anaghị ekwe eru ya nso. Ọ na-abụ oke ọkpa na-aga n'iru, nyanwụrụede anọrọ ya n'azụ. Oke ọkpa na-aga n'azụ, nyanwụrụede na-aga ya n'iru. Nyanwụrụede adịghị ekwe ka nya na oke ọkpa gakọọ n'akụkụ dịka ndị oyi na-abọ na-aga ihe. Nya bụ ihe bidoro chebe oke ọkpa uche. O wee lụọ otu ụbọchị, ha agakwa ịkpa nne. Ọ chọpụtakwa nya bụ ihe ọzọ. O wee kpọọ ezi enyi ya bụ nyanwụrụede. O wee sị ya, enyi m, mụ na gị bụ enyi o, ama m nke a. Ama m na ịfụkwa m n'anya dịka m si fụ gị n'anya. Mana o nwee ihe nchọpụta. Ọ bụ gịnị kpatara na ị naghị ekwe ka m ruo gị nso? Ọ bụrụ na m bịaba gị nso otu a, ị kasịbe ike. Ọ bụ gịnị kpatara ya? Nyanwụrụede wee sị enyi m oke ọkpa, ọ bụkwanụ na nna gbalụ gị ọsọ, kama nọọ ọkụ anyị bụ n'isi bụ ihe na-atụ m ụjọ. Oge oke ọkpa nụrụ nke a, oke ọkpa wee dakapụ n'ọchị. Ọsị enyi m, isi na ihe m bụ n'isi bụ ihe na-atụ gị ụjọ eji agbalụ m ọsọ. Ọ bụrụkwa ọkụ ka m bụ n'isi ihe anụnwa. Ihe a bụkwa ka isi m dị. Ọ bụkwa anụ arụ bụ ihe na-afụ dị m n'isi na-acha mmemme. Ọ bụrụkwa ọkụ ka ọ bụ. Oge oke ọkpa kwuru nke a, nyanwụrụede sị ya, eziokwu ka ị na-ekwu? Sị ya, bịa metụ ya aka nọ. Nyanwụrụede wee gaa wee metụ ya aka wee fụ n'ezie na ọ bụkwanụ uru anụ na-acha ọbara ọbara bụ ihe a dị ọkụkọ n'isi, na ọ bụrụkwa n'ọkụ dịka o si wee chee. Mana ọkụkọ na ọchị ka na-eme n'ihi ihe enyi ya bụ nyanwụrụede na-eche. Mana onweghị na onye nwe uche onye ọzọ. N'obi nke gị ka ịma ka ọkụkọ ka nọ na-achị ọchị ya adakwapụ n'amụ, ka nyanwụrụede nọ na-asị, nya bụ na-anụ ka oke ọkpa bụ n'isi ya. Wee na-agbalị ọsọ kemgbe, chelu na ọ bụ ọkụ. Ya bụ na ihe m ga-elide elibi ya. Oge ọkụkọ nọkwa na-achị o, nyanwụrụede wee dakwasị ya vum, wee jide ọkụkọ wee dọsaa ya wee rie anụ ya. Site ụbọchị a wee gaba, otu a ka nyanwụrụede si wee na-erizi anụ ọkụkọ. Ifochakpi wọọ. Igbo bụ sọ mma,
ebe a ka akụkọ anyị nkịta ga-abịa n'isi njedebe. Onwe ihe ịmụta n'akụkọ a mee ka anyị mara na the comment section. Ọ bụ gịnị ka Igbo Amaka chọrọ iji akụkọ a wee kụziri gị? Ọ bụ ndị na-asụ oyibo kịta anọ maọbụ ndị na-asụ broken, ha sị gị avoid see finish. Unu afụgo n'ụwa adịrọzi mma. Nya bụ onye ọbụla gịnị ya dị na mma, malụ na ọ bụ sọsọ onwe gị ka ị ma na ị gaghị akọwanwu ihe onye a bụ n'obi. Nya bụ ị na-akọ ihe gbasara gị, ekwena ka onye ọzọ mara ihe niile gbasara gị, n'ihi na ọ bụ nke a bụ ihe tinyela ọkụkọ na nsogbu. Ịfụchakpi wọ Igbo ndị ọma, ọ ya adịkwa na mgbe ọzọ ga-ewetara unu mgbede ọma oge akụkọ. Asị m unu Igbo niile ka unu nọdụ na mma, ka chi foo unu.